Igbo bụ Igbo mma mmanụ. Ana m asị unu nnọọ n'Ezinwa Anaedo page, ebe anyị nọ were akụzi ọtụtụ ife mmụọ miri emi dịka otu o si dị n'ọdịnala na omenala Igbo. Asị m nke onye chiri ya zere. Onye nọ n'afọ bụ Chinonso Ezinwa Anaedo Akajiọfọ. Tata bụ ụbọchị pụrụ iche. Tata bụ ụbọchị ọma, ụbọchị ọṅụ, ụbọchị ngọzi nyelu m. Igbo na-aza afa si na Nneka, Nneka. Mother is supreme. Nneka. Mother is supreme. The supreme here, Anaekwu, is not in the sense of superiority, in the sense of understanding of that nana. When Igbo talk about Nneka, it refers to the position of mother in the life of the child. The position of mother in the life of the child. When Igbo talk about Nneka, it does not just refer to just the biological mother of the child, but it refers to the background of the mother of the child. Onya bụ na Nneka. Igbo gwa gị na Nneka, it's that nne there includes everything about one's maternal. Everything about one's maternal, both the human and also the spirits of the land of the maternal. So Nneka, that nne there does not just talk about the biological, it talks about the biological mother actually, but it goes beyond that. It goes beyond just the Afa Homolonya to extend to every human, every spirit from the land of that mother. Do you understand? That is the philosophy on that Igbo metaphysical coinage, Nneka. The blessings that flow from the mother to the child is abundant. The connection of mother and child is stronger than anything. It is stronger than anything. The connection between mother and child is stronger than even love, is stronger than even hatred, is stronger than any spirit, is stronger than any force, is stronger than anything you can think of. The connection between mother and the child. And when we talk about this connection, it goes into also the connection between the child and the spirit of the land of the mother. This connection is supreme, is stronger than any connection in existence. Nneka.
You see, today I'm very much happy. In fact, I'm the luckiest man on earth today. Ezinwa Anaedo. I'm the luckiest man on earth. You know, when our Igbo misinformed persons that call themselves feminists, talks about that women are, you know, are not recognized, that women are, you know, dragging what does not exist. I say that na ihe ha ji we hate women and Igbo bụ na ọ na-subjugate ụmụ nwanyị. But that is not so. That the Igbo cosmology have so much elevated woman. The pedestal Igbo cosmology, Igbo tradition, Igbo spirituality tinyere ụmụ nwanyị the high. The respect. So onye ọbụla bụ nwa afọ Igbo kpọrọ onwe ya feminist, fighting for woman right. Okay, what other right are you fighting for that is greater than the rights Igbo have already given to women? Natural, because Igbo understand the position of mother. So today, in my teachings, if you have been following my teachings, I have been particular about 1, connecting with his or her 4 principal cardinal roots. These roots being the paternal root, the maternal, that is your own mother's village, or your own mother's land spirits and humans. Then your ikunna, your father's mother's land spirits, ikunna, nnennagi ebe senotia, and then nnennegi ebe senotia, the spirits of the land, connecting with them. These are your 4 basic cardinal roots you should connect with as an Igbo person. That now most of the major reason why most of us suffer and they keep running helter-skelter is because we are disconnected from these 4 roots. There are other roots, but these 4, they are the fundamental, the basic. The reason Amosu Jatagi Bone disconnected from these your roots, these 4 roots. The reason you are disconnected from these your 4 roots. The reason mmadụ eji wee gwọ ọgwụ n'isi gị ọrịa ọ dịile bụ na gịnị, you are disconnected from these your 4 roots. The reason o ji wee wụrụ that na ọ na-abịa ikepụ aka oghere ikegharị ikepụ uke ikegharị ịlụpụ ọrụ uke ịlụgharụ repeatedly every time ị na-ịgbakwa afọ asịghị uke, ịgbakwa afọ asịghị aka oghere, ịgbakwa afọ asịghị amosi, ịgbakwa afọ asịghị nka. The reason is that you are disconnected from your 4 roots. In fact, the reason you are blood that every time in a budget could be because you are not relaxed. Fear of the unknown. Fear of the unknown. The reason you are disconnected from this your 4 roots. I'm telling you, more ways that if you are connected, deeply connected to these your 4 roots, that is when that spirituality, Igbo spirituality, is the epitome of peace, total peace. Total peace.
ijiri ndụ gị mere ife peace adakwasị ya inwe udo nke obi and ife nweta ama nkọkwanụ gị. Our major problem is that we are disconnected. So today, Ezinwa Anaedo, I visited my maternal. And you know what? My maternal place that I visited today happened to also be my paternal. That is my ikunna. I am so lucky. No one one of the best things my parents have ever done for me is to make things easy for me in terms of ikunna, and even ikunnenne. They make everything so easy for me. My grandfather, Motalon Nam, bo nwaanyị nya nne nna m si na anọmụnakwa na Oraifite. Then my father tonitekwa wee chọkwa ịnụ nwaanyị wee gakwa na not just na ọ ga na the same village but ọ ga na the same kindred, the same ụmụnna. My father kunite chọkwa ịnụ nwaanyị wee gawa na the same ụmụnna ebe nna ya si wee nụta nwaanyị nyanwa jewekwa dị a jekwa nụ nwaanyị mana ọ bụlọzi the same ime nne mana ọ the same ụmụnna but not the same ime nne. Ịghọta ịma abịa na ụmụnna na enwe ike nwee like up to 2, 3, 4, 5 or more ime nne within one ụmụnna. So my father chọrọ ịnụ nwaanyị wee gawakwa not only na ọ ga na the village nna ya si wee nụta nwaanyị, ọ gakwa within the same ụmụnna wee ga nụta nwaanyị. So if that na ikwu nne m and ikwu nna m bụ the same ụmụnna, abịakwa na the other way around, nne mụtalụ nne m si from my own village, my paternal village, Ududuno. And abịa ịfụta that na ikwu nne nne m and my own paternal village bụ ofu mmụọ ka ha na-efe. This Ududuno m bụ ofu nọ n'isi ya. Ofu mmụọ. Ịghọta. Then abịakwa the other way around, ikwu nne and ikwu nna bụrụkwa the same village, the same alụsị, the same mmụọ. So they make everything so easy for me. And they ga ikwu nne m anụ na-ekwu okwu ya. For those of you that have visited my house is almost at the boundary between my paternal and my maternal. Ikwu nne m gara tata will take them up to 5 minutes. No dear. Just like 5 minutes. 5 minutes drive. So they make everything so easy for me. Anya mere ndị ada mfu ndị na fashion nwanyị. Esi Anambra, jebe Calabar, jebe ana Yoruba, jebe ebe nwano, jebe ebe ya eche ịga. Imegodo arrangement for moto. Ị nọ na moto ịkụchagodi hours ebe ị na-eje ikwu nne gị. Ebe ị na-eje ịnọta nwaanyị. Ịghọta ịma love na-ada egbu ka nkwụ. Ana m eje ịnọta nwaanyị. Onye ebe edo ka ị na-anọ. Ọkwa onye Anambra o sigo nọ Nsụka ka ị na-eje ma ọ nọ Benue ma ọ nọ bụ far away ebe ya anọ na moto. Nwere ike 3, 4, 5 hours. When some places it is not even possible for you to go and come back the same day. Also na eje ịnụta nwaanyị ebe a. Love a na-egbu ka nkwụ. Anụchazie mgbe anyị amụtasizi ụmụaka. Nwatakịrị kunite o je gbaa afọ asị ya mgbajie n'ikwu nne gị gaa mee ihe dị otu a.
Onata oche kichan no ko yesu we plan bụ iji ikwu nne ya nya make you arrangement and the protocol and all you make yourself ụmụazị ama ndị that connected to ikwu nne fa because once in blue moon ka ha ga na aga there once in blue moon ụfọdụ ndị ama ọ dịka ndị akọ ya ịgbala afọ esi aja ikwu nne fa ebido nyewe excuse dịgasị iche iche. I can't do this. Is there no other way? Is there no other way? I'm just laughing, but it's funny, but it's serious. It's serious. Is there no other way? Maka na ịga ya ụmụazị atala ụmụazị ịga ikwu nne na ọ dị ka ịga chukwu. Ịga ikwu nne na ọ dị ka ịga chukwu na-atawasị ụmụazị ahụfụ. Si ebe anụ achọ ya nwaanyị ijewe obodo nna afa ji ugwu efi jee nụọ nwaanyị. So you see the reason why I say that I'm so blessed. I'm very much blessed. And then today I decided to go to my maternal ka anyị gaa jụrụ akwụ maka na ọ na-abụ egbujuru ọgba ngozi ikwu nne a na-atọka ọ na-atọ bullshit. So agara m there. O nwere ife ndebe anyị na-akpọ alụlọ mmụọ ọnya ka m gara tata. Achọrọ m ka anyị were wee mee topic of today. You see mgbe ụfọdụ ya gaa n'afa asị gị gaa ikwu nne gị gaa sielu mmụọ ikwu nne gị ite. There is difference between ife mmerụ today. For those of you that have watched the video, because I tried to make some videos, live videos while I was there. There is difference between ihe mmerụ today and just ịgasịrị mmụọ ikwu nne ite. Ịgasịrị mmụọ ikwu nne ite bụ maybe ịgbala afa asị gị na owuwe ikwu nne gị na gị jee sieri ya ite owuwe ikwu nne gị. That one is different. It is specific. Just ị ga-eme ebe ị gaa na ikwu nne gị ị gaa na their shrine ị ga gọọrọ dị mmụọ gbuoro ya anụ esieri ya ite. That one is different. Mana nke mmerụ today is all encompassing. Alụlọ mmụọ mmerụ today is all encompassing. Alụlọ mmụọ bụ mmụọ niile nọ n'ana ahụ, including ndị ichie, ụmụada, ndị inyom, aja anị na alụsị ma ọ bụ owuwu ọbụla ma mmụọ na-emela ana ahụ ife. Fancha niile ketara oke na ya bụ alụlọ mmụọ. All of them zugbe niile mmụọ niile na-emela ana ahụ ife ketara oke na ya bụ alụlọ mmụọ. Fancha ka esiri ite today. Ma ndị ichie, all of them, of course na ndị ichie bụ isi. Ebe m nọ wee mee ife mmerụ tata abụlọ na alụsị, ọbụlọ na okwu mmụọ, ọbụlọ na shrine. Come on na the family ebe so anụta my mom. Na the family gongo ebe so anụta my mom. Ebe my mom si wee ji ije dị. That family ebe a ka ngara, ebe a ka anọ wee mee anything. Ọbụlọ na iru okwu mmụọ, iru na the family, there was nothing like okwu mmụọ. There is nothing like okwu mmụọ. There's nothing like iru alụsị or iru whatever. Ịghọta? Just there. Alụlọ mmụọ anụnwa. Agbara m the other day that even Christians na-aga alụlọ mmụọ. Yes. Maka na ife merụ today doesn't involve any okwu alụsị. Onwe onye ọsọrọ nsọ. Ọ bụrụ na ị watch that video, ị ga-afụgasị items ngol. Mana ọkwa ihe gbasara alụlọ mmụọ anụnwa bụkwa ada achọ ya mma. Otu aka hụ onye ka ọ ya eji wee je. Otu aka hụ onye ka ọ ya eji wee je. The important thing bụ na o nwere ihe iji wee ga. Iru oge na ndị ikwu nne gị rikọ ṅụkọ fakperu gị ekpere. That is the purpose.
of that ALỤLỌ, that maternal blessing will rute aka. That maternal blessing will rute aka. Ikwu nne na-adị oke mkpa na ndụ mmadụ. Ọ bụrụ na ị dị disconnected from ikwu nne gị, nnukwute ife emelụ gị. Igbo si na ike nga nwata na-esi n'ikwu nne. Bịa wukwu ọnọ ikwu nne m aka nsi wee lụ ụwa. Ebe a ka ike nga m sikwu. Ịghọta. Ife nga today, ihe nji wee gwa ọnụ that na I am such a happy and blessed woman today. Bona Efuruchim, ịma na Igbo na-ekwu sị na onye ụwa nwata wuchie, chi nwata bụla ọgwụ ya. Na onye ụwa m, where I live my previous life bụ n'ikwu nne m na ana ahụ. Ebe a ka onye ụwa m si. Ebe efọrọ m akpọtụgo m onye ụwa m, enyego m onye ụwa m ọnọdụ, edozigo m ya, ana m egburi ya anụ for years now. And ọ na-anabata ya. Mana ifọrọ ihe a ngarụ today, ihe a ngarụ today, it have added another great feather to that onye ụwa m. It have added great feather to me, to that aja m na-achụnyeru chi m. Maka na o so na the reason ji wee ganya bụ ikwu nne m. As a matter of fact, officially today ka Ezinwa Anaedo kpọnatara onye ụwa ya. Officially. Because here was the first time m na-aga ALỤLỌ n'ikwu nne m. But na officially today, maka na ebe ahụ m garụ, ya bụ ikwu nne m garụ, nyawo oke ahụ nyere ebe ahụ. Onye ụwa m owugoro number 1 na ya bụ oke nyere. Then ndị ishie. Maka na onye ụwa m nyawa kụbara ngwulu ahụ. Onye wabugodo onye isi ndị ishie ebe ahụ. Ịghọta. So nyawa na ndị ishie ndị ọzọzi na ya bụ ikwu nne m. Then ka ọ na-abịa ọ kpọgharịsị ikwu nne m na mmụọ ndị ọzọ na aja anị na all of them. Ọ bụrụ na ị watch the video m post gasịrị, ị ga-afụ na eji m ọjị. Let me list the principal items first. Eji m ọjị Igbo. Mbu ọjị ịsatọ. Ịsatọ ahụ, ihe nji eme ya ịsatọ ahụ bụ maka na ọ bụ ndị dị ndụ and ndị nọ n'ofe nke ọzọ. 4 ahịa na-anọ, ụbọ na-anọ. Ahịa ịnọ, ụbọ ịnọ, ọ bụrụ 8. You understand? So always ezumezu. Maka na ihe mere tata anụ abụ na m ruru ebe ahụ sie ite. Mụ na ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ebe ahụ, ndị nọ n'ofe nke ọzọ, mụ na fadikọrọ orita. Ndị dị ndụ ahụ include both ma ndị nwoke nọ ndụ ma ndị nwanyị, that is ụmụada, and then ndị inyom ndị anụtara anụta. So na o zuru oke mana mmụọ mana mmadụ. So on watch the items in Juweja, I'm telling this story maka someone might learn something from it. Our major problem is that now we are waiting until now before I make 10. That now too much dependence on alpha will make your brain, your mind to be lazy. Too much the over dependence on alpha will make your mind to be lazy. You can't take decision on your own until you get wa from mother bag. Ya dibi agbagi ga me. Over dependence on alpha na eme mmadu ya. O man dey free to think. Ihe ngalo today
agbataghị m ya n'afa, onwe ọdịbịa gbara m ya n'afa. I just decided na ihe a bụ ihe m kwesịrị ime. Otu ya narị aka m plan wara ya, nche nwa nwa na plan ya, na-save towards it maka na ego ka ya eji mee. Nche nwa na-esave, mana mmecha mwalụ ndị isi ebe m ọjị afta ka m kpọnatasị mmụọ be nna m mgbe ha sị ya na m chọrọ ịga alụ mmụọ fa weta ego from nowhere, ego bịa wee ga mee today. So ọ na-ewọchi ya, eji m ọjị ịsatọ. Ọjị ahụ bụ nyanwa ka esi na-ewele ọjị eji wee kpere m ekpere. After ka ndị nna m ochie wepụtachara ọjị nke fa ji wee mee anyị welcome wee kpere m ekpere, fa bịakwazi wele ọjị nke m ji wee bịa wee sikwa na ya wee kpekwara m ekpere. And each of them fa nyere m a piece of ọjị from it. So eji m ọjị ịsatọ. I am narrating this maka ndị nwere ike ime such a thing. Ọsọ gị na-eche ntị na-agba ya n'afa gba gị. You should know things to do. See, let me tell you, connection with your 4 cardinal roots ọ bụrụ ihe kwesịrị ịgbalụ gị n'afa bifo ime. Ọ bụrụ ihe kwesịrị ka dibịa gba gị tupu you do. Mbu ọjị ịsatọ, then 1 gallon of nkwụ enu. Ọ nụfụrụ ya na the video. That blue rubber not there. Ọ nkwụ enu dị na ya. Nkwụ enu. Ime enwere nkwụ ọcha dị ụzọ na-abụ, enwere ngwọ, nwee nkwụ. Nkwụ bụ nyaawụ dị original ọdịnala Igbo. Nkwụ. Ọnya ka Igbo ji eme mmụọ, nya nkwụ mmanya ndị ichie. Ịghọta. Eji m ya 1 gallon. Then eji m ya nkwụ ọkụ. Abịa n'ime mmụọ na baa ya, in the hierarchy of mmanya, nkwụ enu ugodu number 1, nya bụ eze, nya bụgodu isi sagbọ ntị, nkwụ enu ahụ. Then followed by nkwụ ọkụ, kai hot drink. Then the last one tọkọtazi bụrụzie ngwọ. Bụrụzie ngwọ. These 3 drinks ejicha m ya. Eji m ngwa 4 gallon. Eji m kai 1 bottle. The local one esipụtara na ngwọ. Ọ ihe nji wee je. Then efọ na m tinyere ya aṅara, garden egg maka ndị na-ada ata mkpụrụ ọjị na ihe ndị ọzọ. And then abịa na livestock, eji m ya ọkụkọ. Ofu nnekwu, that is mother hen, native mother hen. Ọbụlọkwa ọfọ ndị ya afa jewo dịka efe ejegola agrik. Agrik hụ na agrik of 2 weeks old. Ọhụụ na ejeje gaburu ya. Ihe nji wee jee alụ mmụọ bụ local Igbo chicken. Nnekwu. And then oke ọkpa ọkọkọ. Eji m ya ofu. Then eji m ya ofu ewu mkpi. Efute that na ihe ndị a mkpọgoduru afa na mmụọ niile nọ na ahụ ketara oke na ya. Ndị na-eri n'oke ga-eri the male, the cock. Ndị na-eri na nwaanyị ga-eri the normally that nnekwu bụ maka nnekwu ana n'onwe ya. So if that na ndị nwoke ndị nwaanyị, they have chair there. Then ewu akwazi all of them. Na onwe ha mmụọ nọ na ikwu nne m na-eketara oke n'ife mmiri today. Fancha ka nsiri ite. And I nọ there and there ka egburu dị ọkụkọ. Ụfọdụ wee ike na-asị since na-eme ha n'iru alụsị, n'iru na shrine, how then does it get to the spirit? Cheta na o nwere na ana m ada ekwube that na the feeding plate mmụọ na mmadụ ji eri ka ọ bụ gịnị? Aja anị anyị zọdoro ụkwụ.
now the common feeding plate for both human and the spirit. Oh, and bossing jikwa another thing we call when sinner. No waja ni about the head post office. Eba in a sitting near wele post ozi in a general more bona. So ni hobona ne wala George ketanu anma dey agwon that na oji is like an envelope. Then okwu onu ayi kunye n'ime ofu ayi go n'ime de oji bulu letter ideru tinye n'ime the envelope. But after ki message what happened? E wa de oji woli ibe oji ayi topu na ame. E topu na ame. Mwa ayi gbala afa na nya bo oji. We take nke ayi topu na ame. So no one with the common feeding plate. Therefore, anu ni na nju eje dia. Ebulo bale mesia na ame. There. Just na aja ni gbasa dia. And once done, every spirit no na ame ahụ ekele no ke ha na. Ma ndị ichie ma ụmụada ma inyom dị ma aja anyị n'onwe ya ma ogwugwu all of them ogbotigbo fanche ekele n'okene ya maka na ha ncha niile emere gịnị nọ naanị fancha nọ n'aja anyị ọjị awakwa na-eju ekpere naanị ka atọpụkwara fa nkwụ ahụ all of them all the three both ma nkwụ enu ma nkwụ ọkụ ma ngwa nke ọ na-emerụ awọpụrụ fa n'ala nke ọ na-emerụ awọpụrụ fa na the same anị ahụ. So you don't need I need riga niru alusi obuna niru shrine obuna for imo de ke ha. Maka na onwela alusi onwe ho shrine no karila aja ani a ezodoro okwu. Onwela alusi ke. Onwe ho iru mmụọ ke. Maka na onya abisi. Yota. Then apart from ihe ndị angosere ge na abụ di ome. Sorry. Yam etinyere m ya ji mbaji sato ifuru ji ma ahụ ngutere ebe ji ma ebuka nnọn kwa since ngbulie nji wee na-erie na-ekesa people maka how many people maka ji one nkegoro people from that gym maka mbaji one nkegoro ndị mmadụ from it njigasị ya mọgụ mana ji ka kposakwa ifu uru ma ebe m pakịrị gym wee it has your just this small land here, not here now. Just this small land na enough. All quite back and with a genina. Now, wag, Jimmy Henny and Nakambe. Jika Bosapa self. So, Nji Mbaji is sort of from it. Jim wete from Anam. Wega. Ngo dear Bosaji. Fanati some. See, I know Jim Cotton, Butanam. They couldn't believe it. Mbaji Saturn. Makano Buji kam Iboji MMØ. So, yende and one bossere gave the basic or menane or dinane. The basic ordinary can bossere her. Then I just by extension. Then get the buy na one or wuko. Ewata. Boze those beer, malt, mineral. Kekuya was on there. Kekuya was on there. Yeah, those drink, those ones. Then the wine, yeah, ATM wine, biscuits, neon doors, all those ones. Boze kewe baju, kewe yeah to fulfill all righteousness. Ewata. Mana those ones some booze away name chabu the basic. Or how I keje MMØ. And then yeah, my common lawyer Diana Jomo, Yana Joe the Kefa, nya ebu egwu na afro kamu bu egwu. Ewata enwe some traditional organ music somewhere. Ewata na ba They followed me. Although I didn't initially plan it now, I guess, but they can names in them do by that I'm not got here daughter. Fasten. Yeah, the group, the organic group with a monha.
of which I'm also a member. Fasina Hageso. Kemenito honored. And see her okay. Fawebia. Don't one of what all Mazitikwa mom. Webia. So, we have no able to add up, to add flavor to the inhaler. No, Ezinwa onto say no Ezinwa Anaedo. Garife. For instance, I'm more belong man hiodo. But all those ones are additional. I believe yeah, it's not a must. What I know, man, ML me a order out. That's why. ML me a order out. So, ndukwana dia, aye. Ndị kwụ nne m ogo ya ha beketara m ekpele o ma ụmụ nwoke fa o ma ụmụ nwaanyị fa o ndị n'ebe ahụ ha beketara m ekpele ha nyere m 2 special gifts which I will not mention here. 2 special spiritual gifts fanyere m today which I will not mention here. Among all the blessings they pronounced upon me. So, I hope someone learns something from this. I hope someone learns something from this. And my father somewhere, because money we are all went there to the same place. All quite the same woman now. Because how I did it was that Mbuza. It was sometime last week that I went to that my kunnembaha nziha. Nsia na na abịakwa ALỤLỌ so there. So time. So they got prepared for me, expecting that I would come. So you get good ụzọ gwa ha na na abịa. So anu ni ihe ni na mbu got there today. Ọkụkọ na ewu ahụ egburu ha today. Machasịa ya sie ye amụ airie. So it was a communion. You know, we ate together. Both with the living and the dead. Ihe wo me Igbo. Ihe wo me Igbo. Ihe wo me Igbo. So, o we body ya. Ọ na-adọ mma ịkpa na wee kpa n'ọfọ. Omenala abụrụ ife a na-eme na Facebook, na social media. Omenala bụ ife a na-eme physically in real life. Ni ga-eruliri ụlọ omenala ị na-eme kwesịrị ilu ụlọ. Kwesịrị ada ezo ole eme omenala. O kwesịrị ilu ụlọ. So that is it. And then of course tomorrow echi breke echi ka m agazi na alụsị ikwu nne m na the shrine. Emego m nke m merụ n'ụlọ today. Tomorrow I will now go to the alụsị ikwu nne m wee kunata ya na be m tomorrow. Na ịma ekunatago m nke be nna m. Nke ya ịmara nke be nna m ahụ kunatara bụ both be nna and ikwu nne. The 2 roots having one deity. Otu ka ọ dị ikwu nne m and ikwu nne nna having one and the same deity. So ya gbanatara m Ibrahim nke be nna m na ikwu nne m. Then tomorrow m meje gbanata nke ikwu nne m and ikwu nna m. O wee zuo oke. Ọkwa ihe ọzọ Ezinwa na-achịkwa. Tomorrow na mgbanata ya. Ya ọbịa ya na ezumezu ya. Ajego nkarị ya agba. Gwa na nna abịakwa ịbịa gbara ya. Akara m ya agba ALỤLỌ mmụọ nga today. Maka na ọ na be ka nna abịa dị ALỤLỌ mmụọ. Karị ya agba. Ka nnukwu anụ dị ọ bịara. And o gosiri m presence ya dị. Wish I was the only one that saw it. She was there. And then tomorrow, I got banana and at them. Where's work? All these things I've been doing, now money,
mgbaga ego nne ma ịkpanata mmụọ mbe nna m ọma dịsa alọ mmụọ m jere ọma nke ịkpanatakwa mmụọ ikwu nna ma mgbaga ego na ofugoro m anya ka m ji agwọ na dibịa bụrụ ngwongwo ụmụazị dibịa ifu onye ọna na-eme dibịa hazitegoro nnọọ ọnọdụ na-eme dibịa na aya aka ọ dụrụ izi ọ na-agba gị prize fọ ọrụ agbazina ya anya maka na ihe ọ gba n'ụzọ erike ihe ọ gba n'ụzọ erike maka na ọkwanụ ọla mmụọ anya na dibịa ya ọkwanụ mfe awụ ugwu ya so echi ma agbanata ya kpata egbuori ya anụ ife wee zuo oke ma na mmụọ be nna m na-alụgo na be mmụọ ikwu nne m they are all now complete. Ma arọbi na-agụ m fancha niile eso m natata mgbe ike ngachi m fancha so m natata and then so many other things so ma na ife dị mma ka m kụziri ka m na-eme I know they tell you one thing they do another thing. This is Ezinwa Anaedo. I know I'm ekuziri gị ofu ife je na-eme ọzọ ka m na-ekuzi ka m na-eme. Remember, ever since I started this live video, I've been hammering on your 4 major principal routes. Go and connect there. If Ezinwa Anaedo ebe from now in this my life, or do possible no wa asina amosu who born the amosu ya be tamwa mo inye mwachi no who born them, who send them, who jada at here. You know possible. Do possible. Unless man jizi aka mo no we meten no nya bi ife amosu ye jizi we bia gai maka. Apart from that, asina amosu no ketala. They no dey fear. I don't know possible. Mo asị na ọwụ uke ma ọ bụ aka ogheri ọ bụrụ na nke ikpeazụ a oge m na-akọ ụmụ akụkọ anụ ahụ mgbe madụbọ well rooted na my root. Not now, not anymore. Ma asị mụ na o nwere mmụọ nchụnyere aja asị na achụrụ ya aja na ọ gaghị aga n'isi mụ nwa bụ shi nọ nso a ụbọ ndị mmụọ ogo nọọsụ ọjị nkịtị ka m wuru nye dị mmụọ. You must collect them. Because of what? You want the reason no ju. E mo na abụ na agwa ọnụ that na ọ dụọ possible amosu ma ọ bụ uke ma akogere ma whatever. Inye somebody dey well rooted na roots ye nsogbu. Amamihe na-ekwu. Maka na gị na ọ ga-eme gị when you are connected to your roots. Let's take for example, it is connected to your 4 cardinal roots and nekwubado makia. You are connected there. Okay? And now ihe kwadoro ka ije nye ndị mmiri oke. For example, ka ije nye ndị mmiri oke. You prepare, maybe you know dibia ka ekwuru ụgwọ ya eduje gị ya eje merụ gị whatever. Owe na tupu ijewe iwele ọjị iwe gbakwuo mmụọ niile so gị ma chigo ma fancha niile ọ your roots mmụọ niile ọ na your roots ya gbakwuo fa isifa niile eje ije nye ndị mmiri oke ka fa bịa tinye aka ka ọ gazie iwe meelu fanya ọjị a nwanne ifuru ọrụ mmiri ahụ ọsọgodo nya bụrụ na n'ọsụsọ ofu mkpụrụ ọjị ka iji wee je nyawa ọrụ mmiri owewo na ndị mmiri gị na ihe ha na-eme ga expect bụ na ị kwesịrị ịkpụ ebunu wee bịa mana ihe ị nwere ego ya ọsụsụ ọkụkọ na ọkụkọ a ka iji wee je wute ọjị na ndị mmiri gị nwanne iruo dị a provided that na all the forces so gị wee ga dị ọrụ they are following they are following you to that mmiri and ha ruo dị a ndị mmiri fụ gị they will not be seeing just you, they will be seeing the battalion of spirits so gị kwadoro ihe ị na-eme. Do you understand? And ka ị bịara maybe
no way bụ ka ha chọrọ ka I were bịa. I'm just giving an instance. Mana ihe nwere ego ya bụ ọkụkọ a ka iji wee bịa wute ọjị. Iwe were ya present ya alụfa. Ndị mmiri ama njụ data onyinye gị. They no bond them well to say to reject it. Maka gịnị na mmụọ niile ahụ so gị wee bịa njem ahụ. Ogo na ndị mmiri si na ọ bụ efi na efi ka ị kwesịrị inyefa. They will make up for it. Yes. They will make up for it. They will make up for that efi. Maka gịnị, you didn't just go there alone. Ihe ọbụla ga-emekwa na nyawa aja anyị bụ wee bịa na fama nnawata ya, mmụọ ndị so ga ama nkwe fa ga-ekwechiri ọnụ ga-ewe ya ka ife a ga-enye ọnụ. Whatever the name no ihe I kwesịrị iji wee settle fa. The spirit forces nọ na root gị will supply it. Ọ bụrụ na ọ dụrọ n'ihe iji wee je. Therefore, the story of na m lụrụ ọrụ mmiri ọ gara aga will not be for you. Ada akọ dị ka akọ. Oya can you agree that now our major problem but that we are disconnected from our roots. You are just standing alone. Na-eme ihe na-eme therefore mmụọ ejiri gị na-egwuregwu. I don't want to say na see if this ọrụ mmiri of a thing because many people are having that issue of ọrụ mmiri na mahalo keta na ọrụ mmiri njekwa n'afọ ọ na-awakwa n'afa nke nwa na ibie nwa. See, let me tell you, ekwugo mie gbaja ya agbaja asụgo mie n'oyibo sụọ ya n'Igbo that na nwafọ Igbo ọbụla whether me iwu onye ọrụ mmalụ ma ị bụ just anybody you only need dibia you only need dibia to take you on ọrụ mmiri just once. Ofu ugboro. Quote me anywhere. Nwafọ Igbo ọbụla whether me ihe ọrụ mmiri na-arụ ọ bụ maka na ọrụ ọmalụ gị onye ọrụ dibia ma whatever be the reason iji wee na-agba n'afọ asị na ị niidere ịrụ ọrụ mmiri. Nwanne ịfụrụ ọrụ mmiri ahụ only once ka ị niidere dibia ịkpọ gị gaa mmiri. Once. And the dibia ahụ lụchara n'ọrụ gị ọrụ mmiri ahụ once ahụ. Whether me mechara define ọdụ ọrụ as na ọ gara aga ma ọ bụ define ya na ọ gaghị aga based on whatever reason. So once you need was a contract another dibia to go and repeat the ọrụ mmiri because of na agbara gị na ọ gara aga. You don't need to contract another dibia again ka ọ kpọrọ onye aka ka o jekwara ọrụ gị ọrụ mmiri maka na asịrị gị na nke mgbe ịlụrụ na ọ gara aga. You don't need it. Ezinwa Anaedo kwurie that now what you need to do, my advice to you, go abụọ na-ege m ntị. Blessed are the people that will get this message. My advice to you bụ once ọ bụ na dibia akpọrụgo gị gaa mmiri once ofu ugboro whether ma ọrụ dị in your presence or absence mana agbara m anya that na dibia na-alụrụ gị ọrụ ọ ya adịkwanụ mma ka ị nọrọ di ya physically present. Mana ana m agba gị whether the dibia did the work for you in your presence or absence dị ọrụ mmiri. Nwanne i wee lụcha dị ọrụ whether the work is reported as successful or not successful, I advise you to, after Kadibia Olushalo, give it like 3 months. Or maybe between a month and 3 months. 3 months. Between a month after that and Kadibia between a month and let it be up to a month. Between a month and 3 months, try here on your own. Try here on your own. Gakwa mmiri. Asengene, try here on your own.
whether ma nke dibịa alụlụ gị ọ gara aga by whatever confirmation ma ọ bụ na ọ gaghị aga by whatever confirmation ị nwetara about it. Nwanne, after ka dibịa alụchalụ gị gazie on your own without anybody following you. Yes, I am giving you this secret today. Go on your own. Go do some items. It is not a must na ị ga-egocha items niile dibịa ahụ ji wee alụlụ gị nke mbụ. It is not a must. Pick these few items. Gbọda dibịa si ya na ịchọrọ dibịa alụrụ gị ọrụ a blọkụ ịbịakwute Ezinwa Anaedo ịkwụrụ dibịa ọzọ ụgwọ ọrụ ọrụ gị ọrụ mmiri bịakwutezie m for free whatever. Nke a ka m adị ekpete maka na abụrụ m nwa akwa na azụ ala nne ya. Adụ m ekpete nke ahụ. Mana let's assume na ọmụnwa alụrụ gị ọrụ mmiri, the first ọrụ mmiri, mgbe alụchara gị ya i wee bịakwute m after the work. After 1 month of the work, i wee bịakwute m esi m biko Ezinwa na m achọrọ m ịga mmiri on my own, biko kedu gịnị na gịnị ka m nwere ike iji wee ga mmiri. Ọ bụ ụlọ ara na ọmụmụ lụrụ gị that first ọrụ mmiri and ị kwụrụ m ụgwọ. I will list some items for you. Ị ga-agada si just tinye na obere efere wee gaa mmiri kwuo okwu. Meet that dibịa alụlụ gị dị ọrụ gbu ya si ya na ị chọrọ ịga mmiri on your own. Ya gbagodo gị kedu ihe gịnị na gịnị ka ị nwere ike iji wee ga mmiri. Ọ ihe anụ aka nji wee gwa gị na ọ ya adị mma dibịa na-alụrụ gị ọrụ mmiri na ọrụ dị ya physically present, maka na ọ na-enọ physically present for the ọrụ. Ị ga-eji anya gị for the items dibịa ji wee alụrụ gị ọrụ, so that when you now want to go on your own, ihe ị na-ediri ime ịga afịa, at least you still remember some of the items. It's not a must you buy everything that dibia use, because all the go to mmiri will not go to go. Ihe na-agazi bụ ịga ikpe ịlọma to seal it. Ịba afịa igo ịtụtụkọsịa the few basic items eji eje mmiri, the few ipikrisie itinye n'efere iwere ya gaba. Kapa mmiri ọbụla ọ bụrụ ka iwu nọ mmiri ahụ dibịa nọ wee lụrụ gị ọrụ ma ọ nọ mmiri bụ na just mmiri ọbụla gawa there. Iruo there, we use other my formula nyere ọnụ. That formula nyere ọnụ, use it. For those that are following me for the first time, the formula na-ekwu okwu ya bụ na ike iruru na dị mmiri, ike na mmiri ahụ ị bịara na ya. O mmụọ mgbe mmiri a nọ na ya ekenekwe m ọkwa mmụnwa bụ chi nọ nso Ezinwa Anaedo nwa Okorie ọ mmụọ bịara na mụ nọ na gị wụ mmiri wee na-agbakọ ndị otu mmiri m. Use this formula you use now. Use your name to connect to your water people. Use your name. Na m ekene gị bụ mmiri m bịara na ya, ị ga-ekenego dat mmiri. Ikene mmụọ nwe dị mmiri. Na m ekenekwa mmiri a nọ na ekenekwa mmụọ nwe mmiri a m bịara na ya. Na ọwụ mmụọ bụ chi nọ si ekpa afa gị Ezinwa Anaedo, mmụọ bụ nwa Okorie. Nwa Okorie bụ your market birthday. Afa afia ụbọchị amụrụ gị. Ma ọmụwa bụ nwa Okorie ọmụọ bịa, let me tell you, agbara m that now once you mention your name, once your name is mentioned, both Machigo, all the spirit forces is so gị, they will answer. Once ị nọ na mmiri ahụ wee gbaa afa gị, it connects you automatically to ndị otu mmiri gị, and they will answer. I wee gbazie ha okwu, ịgba ihe iji wee bịa, ịgba ha ihe ndị iji bịa, ịgba ha okwu, ikwucha, ịdọrị ha na mmiri ma ọ bụ idewe na aga mmiri ebe ahụ, provided on the items iji wee je. Agbara m stop dumping plastic products n'ime mmiri. Ịghọta ihe m kwuru? Secret anyị nyere gị taata, it will save you hundreds of thousands and even millions. O kwesịrị inwetacha this secret na-enye today. Ịchat ya m inbox, sị m nyere aka nọmba m itiri m ego gbara ọkpụrụkpụ, ezigbote ego gbara ọkpụrụkpụ. Ego gbagote enu, m ejikwazi wee gburu agwụ m ebu na ọbụlọkwa ọkụkọ ma ọ bụ ihe na. O kwesịrị, because this secret will save you hundreds of thousands wastages. Some of you are looking at ọrụ mmiri, ịkwụkọta na dibịa ụgwọ ka ọrụ gị ọrụ mmiri, different dibịa 10 arụ na ọrụ gị ọrụ mmiri.
And each of them, you are paying them 100,000, 150, 120, 200, 250, 400. Oh, you can say na dibia say you take 400,000 go where all your million. These are the money in our gun. These dibias. 10 different dibias are this secret I have told you today will save you that wastage. When they go send the alumnia, that 200,000 send the alumnia, that 150,000 send the alumnia. Simu where I will appreciate you and you will be blessed for it. Because knowledge, knowledge is not just power, it is also money. Knowledge will save you a lot of wastages, financial and money resources wastages. You are just wasting, so most of us are just wasting money because we lack the right knowledge. And that right knowledge is what Ezinwa Anaedo is dishing out to you free of charge on this channel, or this my page. The least you can do is to appreciate. The least you can do is to appreciate. What I know. I block one going with Almego can now go millina, but I have to tell you the truth. Gain yellow gaka. If I am a free fair, be appreciative so that that knowledge you gain will also will produce maximum fruit for you. Remember, ingratitude is the worst sin, is the worst offense in human existence. Ingratitude. Idiot, thank you, Idiot, very much. And let me tell you, say that over dependence on alpha will make you to be a dormant, to be dumb. Over dependence on alpha. Album di alpha na agbaga ifa umunnem mgbe ụfọdụ gbagodiri break na egba afa. Gbagodiri break na egba afa. Mgbe ụfọdụ gbagodiri break na egba afa. Do not make your encounter with dibias to be only dibia balamafa, dibia balamafa, dibia balamafa. Sometimes you encounter dibias for discussion, for guidance, for counseling, for direction, and you pay for the consultation service. For the name on what you understand to be consultation, born to dibia bafa. And though okay bafa balamafa no and when you no confusion is. Once dibia bol goal again, galo mili once with full bolo. You need to be able to get I'm telling you. Once dibia lo galo mili, bolgam mili, you don't need to bafa. Kema malwa or galo galaga kono galaga, you don't need it. What you just need to do is say hang bargana. After like a month, between a month and 3 months, dibia you will char go jizia kage ga on your own. Gapa be iloma, go some items ga. To seal up that work, jizia kage ga on your own without paying anybody to do anything for you. Jira kage ga. Some of you will still be complaining, what if there is no water where I stay? Then, continue paying dibias to be doing it for you. Obasalam. Dibia bola na ujolo mmiri once. Iwe mecha jekwa on your own. Mecha kwa jafa wa dibia gba afa sigi mmiri. If Lord that or believe any dibia baronafa that you should take home. I am telling you guys more secret than you should get. I am revealing more than I should. Let me stop it. I have to stop here because before thank you for joining me today. Thank you for joining me today. My name is Ezinwa Anaedo, and I come for the total restoration of ordinary men and Igbo.
Darren, onye afọ taa, I have a echi. I'm just so happy today.